Ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi, unu anọdịla anyị. Eji m aka na ahụ siri anyị niile ike, na anyị kuliri n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike. Ya bụrụ otu a ka o si mee, ka otuto na nsọpụrụ dịsara Chineke anyị onye bi n'eluigwe, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ndị Igbo kwenu! Hụa! Igbo kwenu! Hụa! Rienu! Hụa! Ṅụọnụ! Hụa! Zụọnụ! Hụa! Tụọnụ! Hụa! Igbo kwezuonụ! Ọ bụ m bụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja ka unu nọ n'oge awa a, dịka unu si anọkwa n'oge awa ndị gara aga. O ruole ka o si eru. Ha ga-ekwu maka ya bụ maka anyị bụ ndị Igbo. Onye ka anyị bụ ndị Igbo bụ? Ọ bụ ihe m ga-eme ka anyị rutu aka n'ụbọchị taa. Ndị Igbo, anyị na-anụ maka ndị Igbo, ọtụtụ mba na-anụ maka ndị Igbo, mana anyị amaghị. Ọ bụ eziokwu na anyị kwenyere na Chineke bụ chi ukwu kechara onye ọbụla, kpụọ anyị n'ụdị oyiyi, mana dịka ihe mmụta nke ndị ọka mmụta wepụtara, agbụrụ ọbụla a na-achọpụta ebe ha si, obodo dị iche iche nọ n'ala Igbo ị na-anụ aha ya n'ụbọchị taa na-asụ Igbo. Ọ bụ eziokwu, ha na-asụ Igbo n'ire n'ire, dịka m si na-ekwu mgbe ọbụla, ọkwa mba na-achị n'olu n'olu, mana ọ bụ otu ihe ahụ ka anyị na-ekwu, ọ bụ otu asụsụ ahụ ka anyị na-asụ, ọ bụ otu nghọta ahụ ka o kwesịrị ịbụ. Ndị Igbo, dịka m si anụ, ana m agwa unu mgbe ọbụla si obodo ọbụla unu gara, unu ahụghị onye Igbo, unu mara na obodo ahụ abụghị ebe a na-anọ anọ. Gịnị ka unu kwesịrị ime? Onye ahụ ruo ebe ahụ, ọ hụghị onye Igbo n'aka aka nri, ọ hụghị onye Igbo aka ekpe, ọ hụghị onye Igbo n'ihu, ọ hụghị onye Igbo n'azụ, ọ hụghị onye Igbo, ya mee gịnị? Ya erie mbọmbọ ọsọ, maka na obodo ahụ abụghị ebe obibi ya. Wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya. Ya mere ọtụtụ ebe ị na-anụ aha ya n'ụwa anyị bi n'ime ya, ebe ọ bụla ọ bụ, Igbo nọ ya. Ị gaa n'ugwu, Igbo nọ ya. Ị gaa na ndịda, nga na ndịda, Igbo nọ ya, Igbo nọ ya. Ị gaa na ọwụwa anyanwụ, gaa na ọdịda anyanwụ, ebe ọ bụla ọ aka nri aka ekpe, Igbo nọ ya. Anyị bụ ndị nwere nnukwu ugwu. Mana isiokwu anyị taa bụ kedu ndị anyị bụ, kedu ebe anyị si. Dịka e si ekwu n'oge gboo, mgbe a na-atụrụ ndị mmadụ dịka ndị ntọ bịara maọbụ ndị na-atụ ahịa mgbere mmadụ, a bịara zụkọsịa ọtụtụ ndị mmadụ, ndị Igbo, ndị a zụrụ gawa obodo a na-akpọ England, ndị a zụrụ gawa ee obodo a na-akpọ Portugal, ndị a zụrụ gawa obodo a na-akpọ France, ndị a zụkwara gawa obodo a na-akpọ Amerịka na obodo ndị ọzọ, wee ebe a kpọgasịrị ndị Igbo wee gaa. Dịka Igbo si wee esi, onye ọbụla bụ nwa afọ Igbo si wee mara Igbo, anyị bụ obodo na-eme ebe ọbụla anyị nọ, anyị na-achọ ka anyị mara ebe anyị si. Anyị anaghị abụ a na-enye anyị nri dịka esi enye nwatakịrị a mụrụ amụ ma nwatakịrị a mụrụ ọhụrụ nri, anyị enwe ike nọsa, anyị achọkwaghị ịma ebe anyị si. Igbo adịghị otu a. Anyị na-achọ ịma ebe anyị si. Site n'ịma ebe anyị si, anyị amara ndị anyị bụ. Anyị mara ndị anyị bụ, anyị amara ihe eji wee mara anyị. Ihe ndị ghọta ihe m na-ekwu anyị, nke mbụ bụ na ebe ọ bụla Igbo nọ, Igbo na-amara ebe o si. Ọ bụ ihe nke mbụ. Ya mara onye ebe o si, ya mara onye ọ bụ, wee mara ejiri mara anyị. Ọ bụ ya bụ na asị na Igbo nwere isi. Igbo na-anụ aha ya, Igbo a na-atọ na mba, nwaafọ Igbo anaghị atọ na mba. Ọ bụ ihe eji wee mara anyị. Oge a bịaba zụọ ọtụtụ ndị mmadụ zụgasịa n'obodo mkpọrọ unu aha na nkeji ole na ole gara aga, e were mee anyị bụrụ ohu, na-eme ihe dịgasị iche iche, na-efe ha, na-eme ihe ọbụla ndị nna anyị ukwu Chọrọ ka anyị na-emere ha, anyị wee na-enye anyị nri, mana e mere emesiri anyị ike, nye anyị ntaramahụhụ dị iche iche. Mana ntaramahụhụ anyị nyere anyị, ndị nke fọrọ ndụ, ndị ntaramahụhụ a na-egbughị, ntaramahụhụ ndị a mere ka ha gbasie ike, wee mee ka ha nwee ọnụ nkwu okwu ebe ọbụla ha nọ. Ya mere otu nwa amadi ji wee gbaa mbọ wee nwere onwe ya site n'ohu. Ohu a na-ekwu okwu ya bụ ohu ndị rere ere, ndị gboo rere mgbe gboo. Ọtụtụ n'ime ndị erere ere, ọ bụ ha bụ ohu nye ndị ọcha zụrụ ha. Ka a na-aga, otu nwa amadi a wee si n'aka ibu ohu wee mee gịnị? Wee pụta, wee sị na ya ga-achọpụta ebe agbụrụ ndị Igbo si. Nwa amadi aha ya bụ Equiano Olaudah. Equiano Olaudah, nwa amazi a a na-akpọ Equiano. Ihe Equiano na ahụ pụtara bụ ikwu anọ, mana ndị zụrụ ya n'oge ahụ amataghị ihe ọ pụtara. N'ihi ha na-akpọ ya ikwu, a na-akpọ ya Equiano, ha ama ka esi akpọ ikwu anọ. Mana ezigbo aha nwa amadi ahụ bụ ikwu anọ, a na-akpọ ya Equiano. Werezie nke ọzọ, maka ha na-eme onye ọbụla ha zụtara, ha enye ya aha, onye ahụ azabazie aha ha, maka na ha ekwenyeghị n'aha anyị, ha ekwenyeghị na o nwere ihe dị ka anyị. Nwa amadi a wee mee gịnị? Mgbe ọ pụtara, o wee leba anya ka ọ chọpụta ebe ndị Igbo si. Ka ọ na-eme nchọpụta a, ka o wee mata na Igbo ebe ahụ ọ hụtara onwe ya abụghị ala Igbo, ọ bụghị ebe Igbo si. Igbo si obodo tere anya wee gafete ebe ahụ. O nwere ọtụtụ mba ọ gara abụ, ma ọtụtụ ikwu ọ gara abụ, ha agbachi nkịtị. Ebe ọ bụ na o nwere ego onwe ya site n'ohu, ọ gasị kedu ihe ọzọ ya na-achọ? Nri nọ, ihe ọbụla ọ chọrọ nọ. Ọ gaghị agbọwa, ọ gaghị enyewe onwe ya ọrụ ịchọpụta ebe o si. Ka ihe a na-eme, o nwere otu ihe nchọrọ ka o doo unu anya. A na-akwa na-achọ isi ehi achọ n'ite. Otu a ka ọ dị anyị bụ ndị Igbo. Ka nwa amadi a chọpụtara ebe anyị si, o wee sikwe n'isi ka anyị na-aga ihe a. Dịka ọtụtụ ndị mmadụ na-ekwu, ha sị na ndị Igbo na ụmụ Israel, ndị a na-akpọ ụmụ Juu, ndị Juu, na ha bụ otu. N'Igbo ọbụla ị hụrụ na ha bụ ndị Juu, ndị Juu n'obodo maọbụ ala a na-akpọ Israel, na na ndị Juu na anyị na ndị Israel bụ otu. Ileru anya na ihe nkwenye nwa amadi ya kwenyere, dịka nchọpụta ya dịka onye gụrụ akwụkwọ, maka na mgbe o si na inwere onwe, mgbe o nwere onwe ya site na ohu, ọ gara gụọ akwụkwọ, gụọ ezigbo akwụkwọ nke nyere ya aka o ji wee mee nchọpụta niile a na-akọwara unu ugbu a. Ka nwa amadi a chọpụta na Igbo abụghị ebe ahụ ha nọ bụ obodo ha, wee chọpụta na ọtụtụ ihe mere anyị ji wee nọrọ ebe ahụ anyị nọ, nke otu n'ime nke nwa so n'otu n'ime ha. Mgbe ihe ndị a na-aga, Igbo na-amụbanye, na-atụ, na-amụ, anakwa alụ ha ebe ahụ, ha anakwa atụ, na-amụ, na-abawanye ụba, mana ha chọrọ ime ebe ha si. Ya mere otu ụbọchị, ụfọdụ n'ime ha wee mee gịnị? Nọkọ ọnụ sị na ha ga-ala n'obodo isi ojii ka ha chọpụta obodo ahụ ha si. N'ime nwere ụmụ asaa a mụrụ, dịka ndị na-eme ihe oke ọkammụta a na-akpọ historians, o nwere ihe ha chọpụtara sị na mmadụ asaa, dịka ha wepụtara si n'akwụkwọ nsọ, na o nwere otu onye n'ime mmadụ asaa ahụ a mụrụ a na-akpọ Eri. Eri ahụ so na ndị gbalara gbalata obodo isi ojii a nke a na-akpọ Naijiria, nke mụ na gị nọ n'ụbọchị taa. Oge ọ gbalatara, o mee gịnị? Ọ bịa lee anya, lerechagharịcha anya, ndị nna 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 nọ mgbe ahụ bụ ndị rere ha anwụchala. O kwe n'isi wee mee gịnị? Wee gaa n'ihu na ịchọpụta. Ka ọ nọ ebe ahụ, o wee bido ọ lụọ nwaanyị. Ka ọ lụọ nwaanyị, ọ mụta ụmụ. Ụmụ abụọ ahụ ọ mụtara ka a na-akpọ gịnị? Ụmụleri na Agụleri, nke anyị nwere n'ime steeti Anambra nke ụbọchị taa. Ụmụaka abụọ ahụ wee mee gịnị? Wee na-eto dịka esi wee mara Igbo. Igbo bụ ndị gbasiri ike n'ọkụ na ihe eji achọta ego. Ha wee basaa. Ya nwere ebe a na-akpọ Arọ. Ha aga obodo a na-akpọ Arọ, ha aga obodo a na-akpọ Ọsọ Ọsụ. Ọsụ ahụ nọ na steeti Imo, Arọ nọkwa na steeti Abịa. Ha gakwa ebe ọzọ a na-akpọ na Arọ ahụ, ọ ya ka ị na-anụ a na-akpọ Arọ ndị Izuọgụ. Ọsụ ahụ na-anụ Ọsụ, nwere ike ịkpọkwa ya Ọlụ, maka na ha abụọ wụ otu ihe. Ebe a ndị a wee ebe ha gasara wee biri, wee na-arụ ọrụ ha, na-azụ azụmahịa ha, na-atụ mgbere ahịa dị iche iche ha na-atụ. Ya mere obodo ndị a na ụfọdụ obodo mere ha ji nọkọ ọnụ wee na-eme. Abịa enwe steeti nke dị otu a, abịa enwe steeti nke dị otu a, agbakọ ha niile ọnụ pụta steeti ise enwere bụ ndị Igbo nwee. Anyị na-asụ n'ire n'ire, asụsụ anyị nwere ka o si dị, mana Igbo bụ Igbo. Anyị bụ otu, na-agbanyeghị na ọkwa mba na-achị n'olu n'olu. Chachachacha, Igbo kwenu! A na-aga otu a ka a si wee ruo mụ na gị na-abụ n'aka anyị n'ụbọchị taa na-aṅụrị na-anya isi na anyị bụ ndị Igbo. Otu a ka anyị si wee mata ebe anyị si. Ha bịa sị na anyị bụ ụmụ Israel, ndị Juu. Ịga ka ebe onye na-eme nchọpụta n'ịntanetị gaa ebe niile, igwe ịntanetị ga-akọrọ gị ọtụtụ ihe gbasara anyị nwa bụ ndị Igbo. Ụfọdụ ga-asị na ihe a abụghị eziokwu, ụfọdụ asị na ọ bụ eziokwu. O nweghị ọtụtụ okwu ị na-agaghị anụ, onweghị ọtụtụ okwu a na-achọpụtaghị site n'elu anyị, elu isi anyị bụ ndị Igbo. N'ihi gịnị? Anyị chọrọ ịma ebe anyị si, anyị chọrọ ịma ndị anyị bụ. Ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya, Igbo bụ ndị eji eme ọnụ. Ya mere gị legharịa anya ebe ọ bụla anyị nọ, anyị na-eme ọfụma. Ọ bụ na ịzụ ahịa, kpụọ anyị, anyị zuru oke. Ọ bụ na akwụkwọ anyị na-agụ, ọlụ oyibo, anyị siri ike kpọmkwem. O nweghị ebe ọbụla ị chọrọ anyị, anyị na-anọghị. Ihe ọbụla anyị tinyere aka na-abụ gịnị? Mmụba, mmụba. O nweghị ihe anyị na-etinye aka anyị ala azụ na ya. Obodo niile gbara anyị gburugburu na-enye anyị nsọpụrụ, n'agbanyeghị na ọtụtụ n'ime ha na-alụso anyị agha. Mana nlụso agha, ụdị nlụso agha ha ka a na-akpọ nlụso agha anya ụfụ. Ihe mmadụ na-abụghị, ọ na-achọ ụzọ o si abịa, mana kama ọ ga-ejikwenụ nwayọọ mee ka ọ dị ka onye ahụ ọ chọrọ ịdị ka ya, o were okwu na ụka were bịa. Ọ ya bụ otu ọtụtụ mba gbara anyị gburugburu si wee nọrọ. Anyị na-anụ obodo a na-akpọ Ọlụ, Ọsụ, Arọ, Ụmụleri na Agụleri. Ebe niile na Ụmụleri na Agụleri nọ na steeti Anambra, dịka ekwenyere na ọ bụ ha nwa mere ka Igbo mụbaa. Ha nwa sị na ha nwa bụ ndị isi Igbo, mana ihe doro m anya bụ na Igbo niile bụ otu. Ị gaa n'aka nri, aka ekpe, elu na ala, ebe ọbụla ị gara, Igbo niile bụ otu. Ọkwa mba na-achị n'olu, mana ọ bụ otu ihe a ka ọ bụ Igbo. Nkọwa ihe gbasara Igbo a ma esite taa kọwagide ya ruo afọ ọzọ, agaghị m akọwacha ya, mana ka ọhịa dịkwa ka enwe amụrụ. O nwere ebe m ga-ebekata akwa enyi m nwaanyị nwụrụ anwụ, asị na ọmụ gburu ya, mana ka ọ dịwanụ. Ụbọchị nta ka chọọ na owere nchi. Chachachacha, Igbo kwenu, kwezuonu! Ọ ga-adịrị anyị niile mma. Ngwanụ, ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, ma dịrị anyị mma na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ, anyị ga-enweta ya. Mana ihe etosiri maọbụ ihe a tụrụ anya n'aka anyị bụ gịnị? Ka anyị nwee obi ọcha ebe mmadụ ibe anyị nọ. Onye ihe ọma mere, ka anyị soro onye a kelee Chineke. Ka anyị nwee obi ọcha kelee Chineke, na eleghị anya ihe ọma ahụ Chineke mere onye ahụ ga-eme, ọ ga-emere anyị nke karịrị nke mgbe ọ ga-eru anyị n'aka. Ọ bụ otu ụwa dị, ọ bụ otu Chukwu si alụ ọlụ. Ngwanụ, ka ọ dịnụ, ka emesịanụ. Daalụ noo.